Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na o nweghị onye na-asị Chikaọdịrị na nwanne ya bụ Ejike lee ụzọ a site maọbụ lee nke a jide. Ejike dịkwa obere oge ahụ. Chikaọdịrị kpara anụmanụ ihe karịrị afọ abụọ mana o nweghị ihe ọ kpatara na ya, naanị sọ ego ihe oriri ya na Ejike. Nke a mere o jiri hapụ ịkpa anụmanụ wee chọọ ihe ọzọ ọ ga-eme. Enwe na-ebe akwa na ọdụ ya dị obere. Dinta were mma na-egbubi nke fọrọnụ. Chikaọdịrị hapụrụ ịkpa atụrụ wee malite ọrụ ugbo. Mgbe ahụ Ejike adịla afọ 5 malite nyebere ya aka n'ọrụ ụfọdụ. Otu ụbọchị mgbe Ejike na-eruru afọ 10 ka Chikaọdịrị na-arụ ọrụ, otu nwoke onye obodo ha na-akpọ Akịdị wee bịa ebe ahụ sị ya serie aka n'ala ahụ bụ nke ya. Ka nke a na-eme, Chikaọdịrị gbara nkịtị na-elele Akịdị n'ihi na o woro ya anya na ala ahụ bụ ebe ya na nna ya bụ Maazị Onyeachọlam na-arụ ọrụ oge ọ dị ndụ. Akụkata aka n'obi agwa ndị mmụọ ebe ndụ dị. Chikaọdịrị lekọtara Akịdị anya, ọ maghị ihe ọ ga-agwa ya. O wee jụọ Akịdị ihe butere ya n'ala ahụ. Akịdị gwara ya na ala ahụ bụ nke ya, wee gwa ya ka o sepụ aka n'ala ahụ tupu ihe mere nna ya emee ya. Ọ na-abụ agwa nwaanyị okwu ruru ya, ọ magharịa isi ọgọdọ ya. Ozugbo Akịdị kwuru nke a, ihu Chikaọdịrị gbanwere. O wee were iwe gwa Akịdị ka ọ pụọ n'ala ahụ ngwa ngwa tupu ya egbuo ya ka esi egbu nchi. Akịdị lere anya n'ihu wee mara na ya bụ ebiri alago azụ. Ọ hapụrụ ebe ahụ ozugbo wee kwuo sị na ya ga-agwa nwata ahụ na mbe anaghị egwu mmiri riri enyi. Ọ na-abụ ọnwụ gbuo nne ọkụkọ, ụmụ ya nọrọ ihe ụbọchị wetara. Chikaọdị nọ na-eche ihe ya na ala ahụ ga-eme n'ihi na nne na nna ya ga-ekwuru ya ọnụ anọghịzi maka na nwata akaghị ahụ wee